oh na inweta this video kaba metaka na share button. These people these people afa ha no n'ihu akwụkwọ ndị awunde mma na ha no na Facebook for real to promote Igbo culture and tradition. These are the people yawo owo na eche ma otutu ife dị iche iche gbasalụ ndị Igbo, origin, culture, tradition, ọdịnala, and before na gbasara the identity of Igbo people. You will learn from these people. Obro ndị ọzọ niile ewuzi isidano ndị GMA content ka ha wee Facebook wee kwụọ ha ụgwọ, na ụfọdụ ndị do ignorant, enweghị knowledge of what they are doing. Then the third set of people wee wuru ndị kwensu possess goro, ndị awụ ndị na-eme mpụ na alụ chọọ ka ha wolu na ụka ya na wee justify ife ha na-eme ka ha wee institutionalize alụ, because na ụka Bible with the only thing na apịa in a conscience. That is the only thing na-eme, at least na ha na-eme ife na ha na-emefọ echi niile. Ndị ahụ ndị ya awụ ọwụ na chọrọ ime anything concerning ndị Igbo or ife gbasara ndị Igbo, ije na side ha nwere ike ịmụta. Ọzọ this lady a na-akpọ Ada Ndị Gboo. Ada Ndị Gboo na-ewepụta time na-akpagharị na so many historical places gbasalụ ndị Igbo. Ifo na gbasalụ omenala Igbo ebe ọsọkwuru enya wụlụ, this lady ewepụta ọkpa ewere jee ebe ahụ ruo ebe ahụ jụọ ajụjụ tinye n'ihu akwụkwọ, ndị mmadụ ege ntị mụta ife maka ife gbasalụ ndị Igbo. That is what her page is all about. Then the second person wo mmiri enwere ọkara akwụ. Let us take away the fact that no dibia ka. Let us concentrate on the teaching on our day. Every Sunday, I may not agree with everything Miriam Wilo Okara Akuneme, but you will agree with me that now his teaching is mostly focused on Ife Basalo, Igbo culture and tradition. Alo, Njirimara Ndị Igbo, Ife Ndị Igbo na asonso. You got to go so many things, identities of Ndị Igbo. Ife Jimalo Ndị Igbo, Ife depending on obodo kunobodo. Ona akuzie more. Eche muti ife. Ige program mmiri enwilo for 3 hours. You may not agree with everything okulu, but you believe me, there must be 1, 2 or 3 things about Ndị Igbo. Now, NTI TV, Nnatu the family doctor. Nnatu the family doctor, who another person no ni huwa ukwa. Makife basalo identity of Ndị Igbo. Ugosege etu settings Ndị Igbo si bindo. At least so organize a village yaho in the old settings of Ndị Igbo. Kane chetalogo ke male bai si abia, male bai gago, aiga fegolo, we male bai naga. Nnatu the family doctor. So when another person may promote Igbo culture and tradition or the Nani Igbo in his own special way. NTI TV. Chukwuabiama Heritage Synagogue. This man was the first person bidoro ife gbasalo ụka omenala n'iru akwụkwọ. Not one night nwoke that the GO na mkpọ. O bidolie na-emere onwe ifo na-emere onwe na-agba ndị Igbo ntu esi agba afa na-agba afa ndị mmadụ na-afụ ka esi agba afa na-agbakasị ndị mmadụ so many things. He gave preaching na church here. It is mostly on Njirimara Ndị Igbo. Etu Ndị Igbo si akpa agba. Etu Ndị Igbo si eme ife mmụọ. Etu Ndị Igbo si alụ agwụ na-eme so many things. That is ife Chukwuabiama. Chukwuokike Abiama. Chukwuabiama Heritage Synagogue. O ifo na akụziri ndị mmadụ. Onwere time nya na mmadụ ịpụta bịa na aka ọnụ n'ihu akwụkwọ or anything. Onwere time. Doesn't have that time. Okay, no you prepare your mind. Okay, mala ebisi we na abia mala ebe no mala ebe anaga. Then the last but not the least, wo dibia jane. Nwata nya na chi ya de na mma. Dibia jane abia n'ihu akwụkwọ. So many things o ya da kuziri wu maka
ejirimara ndị Igbo amoosu ịlụ agwụ osu a lot of things concerning ndị Igbo a lot of things concerning ndị Igbo ma ntu esi esigasị ụfọdụ mgbọrọgwụ na mkpa afụfịa na ife niile na ana Igbo were ya na-agwọgasị ọrịa dị iche iche ife ọ na-akụzi onweghị time ịda ama aka with anybody onweghị time ide eme competition with anybody mbụ nda ngosịrị they are here on Facebook purposely for teaching you about Igbos and their heritage, nothing more, nothing less. Ịghọtana anyị makwunu anya alụrụ alụ mara nke nelele ịghọtana so nda wunde mmana na asịdanụ wụ ife gbasara Igbo culture and tradition na-echuhola ifu that in their teachings na ha na-egosi ya ọ bụrụ ndị apụtara ịbịa cover atrocities ha na-eme cover alụ ha na-eme ka ha ghara ịfụzi something na mmadụ meghepụrụ ọnụ wee sị mụ na ife bilọdụ ha ji wee lụ unu na ife obi kubana ha ji wee lụ unu ụka bikos na ha na-atụ egwu ije ọkụ mmụọ na ha lụrụ unu ụka ha bikos na ha na-atụ egwu ije ọkụ mmụọ so ị chọrọ ka o nwee ife na-atụghị egwu ichi ime ife ọjọọ cheta na ife anyị emeghị ịkwụsị ime ife ọjọọ kwa ifuna ha achọghọ anything nwere ike ịda akpọ ha wage na ha chi ime arụ ha na-eme ha chọrọ ka alụ wụrụ the order of the day na ala Igbo ka emederezie ya ezodewe because na ị na-eme in the open mmadụ nwere ike ikwu otu one or two part of the scripture ịghọtago kọjụnata anyị makwa n'ife niile ahụ nebara ndị ahụ nkwulu anya inebara ha anya ịya ama na ezugo na ọmakwa n'ife ọ na-ekwu ịya ama na ezugo na ọmakwa n'ife ọ na-ekwu hapụzie maka ndị a bịara cause division ndị a wutara more division na ala Igbo than anybody. They have divided us along religious line ịghọtago ma ụmụnne anyị ndị a n'obodo iwe ha dum ekwu maka ndị ahụ mgbe m ji echeta ndị ahụ na-ada adụ special to ne ife a mkpọrọ to me these are the people mma o nwekwara ike nwee one or two people ndị ọzọ ịma ịghọtago but na my own book these are the 5 people mma na as far as Igbo culture and tradition do concern na ha na-try ka ha na-epromote ya na Facebook na-akụziri ndị be anyị na-etishi ndị be anyị things ha nidere ịma aka mbụkwa nwanne unu nwoke Ezugo darugwonu.